Otu ihe m chọrọ ime ka unu mara kemgbe m bido kwuo okwu na-ajụ ndị mmadụ ajụjụ, sị gị na ị mara ma ihe ahụ ị na-eme ọ bụ omenala Igbo ka ọ bụ arụ ala gbara afọ. Ụfọdụ sịrị m ihe ndị nna nna anyị ha na-eme, otu a ka ha si na-eme ihe a bụ ihe ha tinyere anyị n'aka, ya ekwesịghị ikwe ka ihe ndị ahụ nwụnahịa anyị n'aka. Ihe m ga-agwa gị bụ nke a: achọghị m ịma o ma o si n'aka ndị nna nna gị ha, ma o si n'aka ndị nne nne gị ha. Ihe m maara bụ nke a: ihe ọjọọ bụ ihe ọjọọ. Ịhụ ihe ọjọọ, kpọọ ya ihe ọjọọ. Ihe ndị a nwere ndị bidoro ya. Ihe niile anyị hụrụ, ma ihe niile a kpọrọ omenala, e nwere ndị bidoro ya. Ọ bụghị n'ihi a mụchara gị, gị ito hụ ihe ndị a, gị chere na ihe niile a bụ otu o kwesịrị ịdị. Otu ihe m chọrọ ime ka ị mara bụ na omenala na-eweta udo, omenala na-eweta nhazi n'obodo. Nke ọ bụla na-ebute iyi ndụ egwu abụghị omenala, kama na ya mgbe arụ ala gbara afọ. Aga m na-ekwukwa ya kwa ụbọchị, ma kwara ma ihe ahụ ị na-eme ọ bụ omenala Igbo ka ọ bụ arụ ala gbara afọ. Ọ bụghị ajụjụ nzara onwe o, ihe ajụjụ ị ga-asa tawanụ n'ezi. Mama dị na-echu. Ụda nsọ.